ọmanụ ụmụ ọdịnala Igbo, orie ọmanụ. Asị m ka chi tata bụ orie retara anyị ndụ, retara anyị ọganiru, retara anyị udo na amara, retara anyị ihe anyị ga-eri, ọ wepụ nke yeri anyị. Asị m ka ndị mmiri gọzie anyị niile. Anyị si ndụ mmiri ndụ azụ. Na tata bụ orie ụgbọ anyị ji wee pụọ malụ mma, mana ka anyị eji wee nata ya aka ya mma. Asị nke ezumezu mmụọ niile anyị na-awapụrụ ọjị na-achụrụ àjà. Gọzie nwoke, gọzie nwaanyị, gọzie onye ukwu, gọzie onye nta. Ndị na-azụ afịa ka a na-azụta. Anyị gbuo n'iru ka anyị gbute mma, anyị gbuo n'azụ ka anyị gbute mma, anyị gbuo n'aka nri ka anyị gbute mma, anyị gbuo n'aka ekpe anyị gbute mma. Asị m na anyị azụ ka afịa, mana ya na ka afịa. Si na anyị dị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Si na onye si na akwa ya ama ncha na mpama ya ba na nke ya. Onye gwọọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụrụ. Ihe ọma ka anyị na-ayọ. Anyị siri egbebelu ugobelu, ma nke si bi ebekwa n'akụkụ ahịa. Ọfa anyị gọ tata bụ orie. Gọọ ya n'afọ, gọọ ya na nkwọ, gọọ ya na eke, gọọ ya na afọ na n'ụbọchị na anọ ise. Aka m bụkwa onye nke gị Nwada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịchọpụta eziokwu gbasara ọdịnala Igbo, na iji ọkụ ha na-abụ nachita ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Isiokwu m bịara ịkụzi tata bụ maka ihe gbasara agwụ. Agwụ bụ topic dị very sensitive and deep, mana anyị ga-ebidogodu from somewhere. Gịnị bụ agwụ? Agwụ bụ onyinye amara. Ndị ụfọdụ na-echeba na agwụ bụ ajọ ife. Afọ mmadụ asị na-ene onye iberibe nka, onye agwụ nka. Okwu ndị Igbo na-ekwu, ọtụtụ ndị na-ekwu. Igbo sịkwa na ọ na-abụ nwata buru agwụ, o buru iro. Nke a ka ị ga-eji wee maa n'ezie na agwụ bụ ezigbo ihe. Ma ọ bụ na mmadụ mee gịnị, chụkwa agwụ ya. Ọ bụ na mmadụ lụọ agwụ ya wee chịkọta mmụọ a niile ọnụ, ha nọrọ ofu ebe. Ịma na onye ahụ nwezere spiritual staff of authority. Mana ọ bụ na mmadụ ahaziri agwụ ya, ọ na-aghasala onye anwa ihe. A lot of people, situation ha nọ n'ime ya tata bụ gịnị? Ihe ha agwụ mere gịnị? Ha agwụ mere ha. A na-akụ ụta na-agagharị, etinye aka na nke ọghasa, etinye aka na nke ọghasa, etinye aka n'aka na ọghasa, etinye aka n'aka ekpe ọghasa. Ọ bụrụ ihe agwụ na-eme. E nwere ọtụtụ agwụ dị iche iche, many, but I'll just mention few. E nwere agwụ egwu. E nwere agwụ ahịa. E nwere agwụ nka na ụzụ. E nwere agwụ ọmụmụ, nazikwa agwụ ndị ọzọ dị iche iche enwelu. Mgbe ụfọdụ, most times, n'ebe a na-enwetakarị ndị nwere agwụ bụ gịnị? N'etiti ndị nwere ọrụ, ndị nwere kọl, ma nwoke ma nwaanyị nwere agwụ. Ndị ụka na-akpọ agwụ gift of the Holy Spirit. Ihe ndị ụka kpọrọ agwụ, mana mụ nwa kpọrọ ya onyinye amara. Agwụ na-eme eke mmadụ ọ dị very special. Agwụ bụ ihe na-eme mmadụ ọ dị very special. Apụta n'etiti ndị mmadụ, onye anwa dị special. Agwụ bụ that thing na-eme onye anwa ọ dị special. Agwụ bụ crown, mana many people amarọ. Ọtụtụ ụmụ nwoke abụrọ dibịa, mana ha nwere agwụ. Mana ọ bụrụ na onye ahụ bụ gịnị? Na ọ dibịa, mana o nwere agwụ. Onye ahụ nwere ike ọ bụrụ agwụ ahịa. Onye ahụ nwere ike ọ bụrụ agwụ egwu. Onye ahụ nwere ike ọ bụrụ agwụ nka na ụzụ. Mmadụ ịdị creative. Maybe mmadụ ịnọkọta chee si ka ọ lụọ moto. Agwụ
Agwu ka ọ bụ. Na-enye ya the inspiration and the knowledge on how to put those things together and get a good result. Onye ahụ alụọ moto. Agwu nka na ụzụ ka ọ bụ. Onyinye amara pụrụ iche. Ọ bụrụ mmadụ niile nwere ya. Ịbịa among ndị egwu, ndị na-eti egwu, enwere agwụ egwu. Agwụ egwu kwa agwụ ndị mmiri. Ekwubugo m ya wee si na mbụ mbọsị nkụziri ihe gbasara ọgbanje. Mbọsị nkụzi ihe gbasara ọgbanje. Ekwuru m okwu wee si na onye ọbụla bụ ọgbanje bụ onye nwere gịnị special gift. Ekwuru m na ịbịakwa na in the midst of ndị na-agụ egwu na ihe afụ ndị bụ ndị ọgbanje, maka na ha na-adịkarị unique. So this set of people bụ ndị na-agụ egwu, agụsi egwu ike, bụ ndị nwere agwụ gịnị, agwụ mmiri, agwụ ịgụ egwu. Ha na-agụ dị mmụọ, that spirit na-eso ha na-eme gịnị, a na-enyecha ha words and linings. A na-agụ ya, a na-agụ ya, a na-agụ ya, a na-agụ ya. Onye ahụ gụchaa ya, gị nwa ị ga-eyi si he na onye agụrụ ncha na-egwu agwụ. Mana ọ bụ na onye ahụ eme gịnị, ahaziri ihe dị n'ozi ya, gịnị ka ọ ga-eme? Ọ na-akụ ụta na-agagharị. O nwere ike datụ mmụọ ahụ kwesịrị inyere ya aka ghọta onwe ya wee mee actualize o ji wee bịa ụwa. Mmụọ ahụ eme gị na-edufe na-aghasa ya isi. Omeluga n'aka na omeluga n'aka ekpe, omeluga n'iru, omeluga n'azụ. Nazikwa agwụ ndị ọzọ dị iche iche. Bụ na nkọwa isiokwu m na agwụ bụ ihe dị mma na agwụ abụrụ ihe ọjọọ. Ka ọ hafụ ịbụ ịpụta ife onye nwere agwụ esi na onye abụọ ifro ka ọ na-emeghere onye agwụ, onye iberibe. Agwụ bụ ezigbo ihe, mana ọ bụ na mmadụ ediscovera onwe ya wee chịkwuo agwụ ya, chịkọ mmụọ ya ọnụ, eme gịnị, aghasabara ya ihe. Onye ka ndị Igbo ji wee tụọ n'okwu wee sị gịnị, na ọ na-abụ nwata buru agwụ buru iro. Ebe ọ bụ na a na-enwero gold, ada enwere ọsha ebe anwa. Ebe ihe ọma dị, onye nwere good potentials ka ndị ekwensu na-eme gịnị, achị napụ. Mana onye na-enwere good potentials enwe efe ji ya eme. So onye ọbụla nwere agwụ, chịkọ mmụọ ya ọnụ, lụọ agwụ ya niile ofu ebe, wee na-enye ya na-eri. Ha na-eji achụtarị gị ihe ị na-eri. Dibịa na-alụ ọrụ ụba agwụ, na dibịa na-alụ ọrụ ya ga-abụ gịnị, agwụ. Ọ bụ na onye nwere mmụọ dotanụ, ka ọ ga-esi wee kwụrụ n'ụkwụ ya na-abụ lụba ọrụ ya na-aga. Ya bụ na ọ dị mkpa, maka ihe ji wee kwuo ekwu a bụ na ọ bụrụ sọsọ ndị nwere kọọlụ, ọ bụrụ sọsọ dibịa bụ onye nwere agwụ. Gị nwa bụ nwa okorobịa na-azụ ahịa nwere ike ọ bụ na ị nwere agwụ ahịa, mana duto na-eruba agwụ gị, agwụ ya na-eme gị nọ na-aghasalụ gị biznes gị. Ị na-eme ede afọ ihe ị na-eme, ọ dịghị ka ndị vileji na-eme gị, ọ dịghị ka ọgwụ, mana ọ bụrụ ọgwụ. So ọ dị mkpa na onye ọbụla ga na-ajụ ese, maka na ka ị ga-esi wee malụ ma agwụ a na-enye gị nsogbu, ka ị nwere agwụ ka ọ na-enwere agwụ bụ site n'afa. Ọ bụrụ site na nafana na nwana m nsọ, ma onye nọrọ ofu ebe, ma ife onye na-emegheri isi na onye a nọ maka na ọ na-emegheri, ma ife onye na-esi na agwụ. O nwere ike agwụ wee na-enye onye ahụ nsogbu, nwekwazikwa other things onye ahụ nidiri ime ka o mee gịnị, ka ọ pụta ife. Ọ bụrụ jos onye na-amarọchi ya, ma onye na-emebe ihe ọbụla dị n'ozi ya, ọ pụta ọsị na nwe ka o si emecha ka eji lụọ ọrụ ya agwụ. Kedu agwụ ị na-alụrụ ya alụ? Kedu ụdị ka agwụ ị na-alụrụ ya alụ? Onye nyewa niile eji lụrụ agwụ. So nọọ gịnị, nọọ ihe onye ahụ kwesịrị ịgba afa dị deep, wee malụ ihe dị n'ụzọ ya, malụ mmụọ ya echukwa, ka o nwee ike pụta ife dị ude. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaroma Ụzọ Mmiri. Chetakwana m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ebumnobi m bụ ka ụmụ Igbo dị mma, ka ụmụ Igbo niile nwee chi dị mma, ka ụmụ Igbo ghọta eziokwu nke bụ eziokwu n'ọdịnala Igbo,
wee ghọta na ọdịnala bụ ụzọ ndụ bụrụ ụzọ eziokwu. Ka anyị hapụ ị na-asị na nke anyị bụ nke dị njọ mana nke onye ọzọ abụrụ nke dị mma. Biko ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe m kụziri taata ma ihe ndị na-akụzi na mbụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ihe gbasara ọdịnala Igbo, mmadụ abịakwana bịa sị mụ na asị gị na ịkụta akwụkwọ nke akụta akwụkwọ nke na ọ na n'isi ọwụwa. Ihe m na-ekwu bụ maka ọdịnala Igbo. Ọ bụrụ na ị nwere ajụ gbasara ya, biko ma na ịchọ ka agbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ, dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ya gazienụ.